Ora nese. Onye nna no onye budere si ife dị iche adreesị ebe ife na-adị na nke ikpeazụ. Ọkwa emegharị ya sị na ike adị ọzọ na omenala. Ngwa nenezia no this video ka unu jụọ m ebe ebunu niile na efi niile na-akpụtasị na this video ebe o si. This December onye ọbụla na-agba mbọ na-akpichi ego na-edebe ego ka e wee gbaa December ka ibe na-eme mmadụ na-akpata ego on Christmas. Ezeobi nenenu this video ka unu gwa m ebunu niile na efi niile na Thanksgiving niile ya na-eweta ebe ka o si. Emegharị anyị na-ekwu na na-edeceive youth na-edeceive youth mana youth na-ebute ike karịa gị nwa na-edeceive ụna ya gwokene onwu na eziokwu ibe nna achọrọ ebe ikwu bụ na eme n'elu eme na ọkwa ifu alụsi ego na Asaba Ezeobi nwere ọgwụ onye amarọ na amarọ kama ibe nna achọrọ ebe ịgwa unu n'elu ụwa bụ ọbụrụ mmadụ niile ka ọgwụ na-alụ ụlọ ọrụ andị atụrụ inu si na ọgbọ ọsọ ada agbadebe ruo mgbe ife na-achụ ya chụdebere ya gbaa mbọ mụ ife ihe eme onwe na ebe ọzọ ụmụazị ịnọrọ ebe a na-akụgheri ndị otu wa na-ebute ike ka ọ rapụ ịbụ na na-ekwu okwu mọchị nenenu this video unu nenesia ya unu chijatazi aka ntị wuoru unu akụ oyibo nsogbu happy Christmas mụ nwa gbọgbakwa n'ọrụ ka ọfọ iwe ọnụ after you na you mana eziokwu akwado onye bụ ọgọ unu nenesi unu echi ọ dịba ka ibe na-adị n'ibe udo ga-emerụ unu ọ ga-adịrụ na mma amụba Ezeobi na-ekwu maka asị na ọ na-abụ dibịa ma ebe ọ jụbụrụ dibịa ibe ọma na-abịa jide ọkwa na aka ịnụ ka m ji n'ọnụ maka na ụgụrụ dị ọ bụrụ enyi m nwoke ọsọ onye asịrị ya kwụọ ọnụ ya nga na ụgụrụ apụtago udo ga-emerụ unu ọ ga-adịrụ unu na mma ọ na-aba mụ onye ma ibe eme achụbụ ya gidigidi ka egbuo onye ọgịnị na-ese okwu ọ bụrụ anya ukwu na ekworo ibe na-abịa ọzọ n'ala Igbo ba ndị nwa jide ndị nwa ka egbuo ndị ụka gbuo ndị omenala gbuo ndị ụka igube eziokwu ọkwa iro na-asị bụ ibe a na-agha ndị Igbo na-ekwube eziokwu ọ gịnị na-eme iro na-asị ọkụkọ a na-atọfuru isi ọgbọ nna aga ọrụ unu bụ na unu ga-enweta ya akụ mmadụ aghara egbu unu na nkịtị maka na ọ na-abụ nwata bụrụ agbụ bụrụ iro ọ bụ na ị nwere ego n'ụwa ịnọkwa na nsogbu mana mụ bụ Ezeobi ekwugo na ya bụ ego na mma enwe ya bụ ego enwekwuo m ya bụ ego ọ bụ iro na-asị ndị iro na-asị ka nna ya ba ga-anwụ na nkịtị ka mmadụ gbuo ma o gbuo onwe ya ilosi ebe ị ga-eme ma itesi ya na-arị amụ bụ Ezeobi kwuru ya anyị aghara akwụzi ụta anyị bụ anyị yọrọ enyere anyị ibe anyị yọrọ ibe abụ mụ bụ Ezeobi yọrọ ka unu yọkwuru a ga-enyekwu unu unu aghara aka ụta ebe ọma ga-emerụ unu mụ bụ Ezeobi na-ekwuo abịa m negide ibe niile na-eme na mba ụwa anyị sị ka anyị na-akpuo na mmemego okenye ọ bụrụzi ibe niile ka anyị ga na-eti fada nna na anyị nọgidekwa verified dibia nna udo ga-emerụ unu ebe ọma ga-emerụ unu ibe niile unu wetara ibe anya arụsị nwa nke unu ga-eri amaka unu onye wetara ebe ị ga-emeri ya sịmachi ị ga-anyere akọbụ n'aka ị ga-abịa ego n'ụtụtụ ebie n'abalị nke ị ga-eri nwere ike ịgbanarị arụsị nwe o mebere bụ ibe ịbụrụ n'anya nkwado na ibe na-eme ọ ka ga-emekwuoro onye ọbụla ji eju obi ebe nwe arụsị nwa mere eribibi bịa kene bịara ekene ka ga-abụ ọzọ mụ bụ Ezeobi ekwuchi anya si o na mma na-eme ọgwụ aka m na-agwọkwa ọgwụ na-agwọchi ọgwụ nọ na asị na ọ bụrụ ọzọ ibe niile ka anyị ga na-ezi ndị mmadụ maka na mmemego okenye abụrụ ọzọ nwatakịrị akatago marị etu emi ọbụ ibe ọma ga-emeri maka mmegbu gị na nkịtị nke bụ ego ka ga-abụ ọ ga-adịghị gị na mma ọ mụ bụ Ezeobi kwuru etu emi ọbụ asị ibe ọma ga-emeri ego iwetara mụ bụ Ezeobi agụgụ maka na inye m ego dara ụda ego nwa abụrụ m ya n'anya nke ị ga-eri aghara akọ gị ị ka ga-abụkwu nke bụ ego ebe ị ma na Ezeobi mere ibe enwe bịa nye m ego ibi nye m anabata m eji m Ezeobi m niile were ya meka aka bụ abụọ ọ ga-adịrị na mma
ọ ga-adịghị na mma ise ebe ọma ga-emerụ ise mmadụ ama egbonu na nkịtị ise ibu na wetara mụbezo bịa were gị ise ọ wetara ya cashless policy ka anaghị azi kama na ịghara iweta kashi tiri m ya na akaụntụ na maamụ gị ọ ga-adịrụ na mma ise ebe ọma ga-emerụ ise Verify Dibia. ọ ga-adịrụ na mma Israel ụdọ ebe ọma ga-emerụ ise ọ ga-adịrị gị na mma ị ga-abụ ego ga-ekwo obi dị n'aka ọmụba eze obi kwuru ya o nwebere ebe e bụrụ Mba na abala agụ Dibia. ndị mmadụ ga-enyere gị aka ma ọ ga-emerụ gị ọgọ ọmụba eze obi kwuru ya ị na mmadụ mekọ biznes were nke enye ejide nke nke obere abụ iji ọ ga-emebe ọgara ọmụba eze obi kwuru ya ọ ga-adịrụ na mma eche ngị ọgọ n'aka ọ ga-adịrụ na mma udo ga-emerụ The verified Dibia. Oche Dibia no na bi tu sa do di ki were nye ndị mmụọ n'aka.